Igbo Igbo ekene m aka mbụ nwanne unu nwoke Nnaemeka Idelu na Chiriwakụ. This is Ikoro TV Network. Ihe nchọrọ ikwu maka agbamnkwụ nwaanyị, maka ndị a na-agba ebutere unu nkwụ elu unu ya anwụ na agbara nkwụ wufuo n'ala, mana ije na chọọchị awa keeki ịta keeki abịazie na nkwụ nwaanyị ị na-atụ ụjọ ka na aga-enye gị poison, na aga-enye gị nshi. Ọ dị very bad, ọ dịghị mma. Agbamnkwụ nwaanyị bụ mgbe nwaanyị ga-ebutere gị mmanya bụ nke nwoke, mmanya gọziri agọzi from her father. Maka ihe bụ agbamndụ jikọrọ na nwunye gị ga-emetụgodi ya ọnụ, ọ ga-ataburu ya nwụọ dị nkwụ small, bunyezie gị bụ nke nwoke ga-etaburu nwụọ. That is the agbamndụ, that is the essence of that mmemme a na-akpọ ịgba nkwụ nwaanyị. Ịghọtago? Maka afụgo m in most cases, in some places, a na-ejezi nkwụ na-agba nkwụ nwaanyị, a na-ejizi malt, juice, wine. So amazi m ka nkwụ nwaanyị ka a na-agbazi ka nkwụ malt, ka nkwụ juice, ka nkwụ wine ka a na-agbazi. Now you wonder why some marriages ada work. You wonder why some marriages anụ di na nwunye 3 months 6 months highest 1 year agbasa ese. Unu afụgo ebe mmiri si gbaa n'opi ụgbọgịrị, unu afụgo ebe mmiri si gbaa n'opi ụgbọgịrị. Ịghọtago? This is the main reason why some marriages ada work, because the agbamndụ, the connection, the oath adịrọ. Agbatara gị nwa bụ nke nwoke nkwụ elu from the father, because nna nke nwaanyị ihe bụ mmanya gọziri agọzi. Ọ gọzigo dị mmanya bunyezie nwa ya nwaanyị ka o je bunye onye a bụ di ya, onye anya na ya ga-ebi. Ịghọtago? Ebutezere gị nwa mmanya ị ga-aṅụ, ịwara iburu ya wufuo na ị na-atụ ụjọ na agaghị gị poison, ị na-atụ ụjọ na agaghị gị nshi. Unu emeziri ya ọ dịghọ mma. This is not our tradition. You people should stop disgracing our tradition. You people should stop making mockery of our culture and tradition. Ọ dịghọ mma. Ịghọtago? Ọ bụrụ na ị chọọ anyị nweta dị nkwụ, ihe metụgodi ya ọnụ, metụ ya ọnụ small first, then you are free to pour the remaining one on the ground. But ihe metụgodi ya ọnụ, mana unu na-atụ ụjọ poison. Ije na chọọchị ịta cake comfortably, mana abịazie ebe ị na-agba nkwụ nwaanyị tụwa ụjọ na agaghị gị poison. This is very bad. Ekenekwe m unu. Aka m kwa nwanne unu nwoke Nnaemeka Idelu na Chi. This is Ikoro TV Network. Make sure you subscribe to our YouTube channel, like our Facebook page, follow our Facebook page, comment and share this video. Comment and share this video. This video is very important. Maka gị nwa ka na-achọ ịgba nkwụ nwaanyị, this video is for you. Gị nwa ka na-plan ịgba nkwụ nwaanyị gị na nwunye gị, this video is meant for you. Unu emezinye ọ dịghọ mma. Ekenekwe m unu. Ka ọ dị.